Okenekwa m unu. O nwere okwu na-abụ nchọ iti ọnụ na tata. O nwere ihe ndị Igbo anyị na-eme na ha adịcha mma. So nke izizi wee bụrụ na Igbo anaghị agba ọsọ udu mmiri n'oge, ya bere na mmiri ahụ amaka ahụ. Isiokwu wee bụrụ na ndị Igbo jee welu na voters card unu. Iji ebe a na-ewe voters card, afa ndị Igbo akarịa. Afa ndị Igbo anyị akarịa. Afọ kene na ịchụ ego ogwuru ofu mgbọsị ma mgbọsị na-abụ ya welu na voters card unu. Kịta oge mmemme, ụfọdụ agbakwa nkịtị jikwa soro ndị ọzọ na-agba ihe ọgboluzie mgbe tijiri. Mgbe ahụ emewezi ọsịsọ asị na na-abịaghị anyị anọ na abalị 3 abalị 4 anyị enwetabeghị ha na-achọghị ịnya ya maka na afọ nọ ndị Igbo ka onye Igbo na-azọ ọchịchị achọghị ịnya ya na-eme na mana jeenu mgbe ahụ mgbe ọ na-adịbeghị ọkụ. Onye agha nji sị na Igbo anaghị agba ọsọ mmiri n'oge, nyebe na mmiri ahụ amaka ahụ. Nke Igbo dị na ya bụ na unu ruo ebe a na-eme ihe a, ndị Igbo anyị jidewe na ego emebi ihe a na-eme. Ife ha na-esogharị ndị INEC na-azụ lụkwụlụkwụlụkwụlụkwụlụkwụlụkwụlụkwụ. Ndị unu kwesịrị ịdị na-ege ntị. Akpọ afa gị ịbịa were nke gị pụọ, akpọ afa gị were nke gị pụọ. Unu na-eso ha na-ana ha nọmba, ha bazia n'ime ijecha afa ndị mmadụ na-akpọ ha na fon. Na chetakwa weta nke m, akwa m bụ onye nye gị nọmba. Unu mechaa ihe ahụ, onye hapụtazịa hachịrị anya. Unu emezie ha, ọ bụ na ego adịbụ ha n'anya, hachịrị anya wee n'ego a na-emezi ya onye ma mmadụ mana unu nwa ji aka unu emebinye bụ ihe. Ndị Igbo anyị amụgo ihe ha obe ọbụla ha ji ha na ha chọọ iji ego gụbie ihe niile a na-eme eme. Ọ bụrụ ha na-esoro ebe ihe a nwere usoro na-eso ewere ego gụbie ya. Ifuzi onye ahụ jee na ọ na-azụ na ọ n'akụkụ moto ya na-akpọzi na fon nna eweta gị anọzi ebe ị nọ akpọ onye nọ n'azụ azụ. Ọ bụrụ ihe eji ego mee n'ụdị nke gị, ọ bụrụ na ịma ihe kwụsị na ya wee ha adịghị mma. Nke ọzọ nchọrọ iti ọnụ ya wuli ikpeazụ, biko onye ju ebe a na-eweta ya wu voters card, o nweghị m chọrọ ka uche gị dị na ya. Ilu edie wechaa ntị gị malụ mgbe akpọrọ afa gị. Igwechaa ntị malụ mgbe akpọrọ afa gị. Nke Igbo ọ bụrụ ịnọla ebe ahụ uche gị adị n'ihe a na-eme. Ịchọrọ ịjụ ajụjụ nwe ihe a na-eme na-aghọta ha, sọsọ onye nwere ike ịjụ nwa ajụjụ bụ ndị INEC dị nọ ihe a na-eme. Onye maka ihe ajụ nwa iweje jụọ onye ọzọ idela afa gị degbuo n'akwụkwọ ebe ọzọ, ewere afa gị jewere ebe dị ha mma ije mee ihe ọzọ. Onye ọbụla ịchọrọ ịjụ ajụ ka ya asaa n'anya bụrụ na onye ahụ bụ onye INEC ka ndị ọha nwa bụ ndị na-ewepụta ya wụ voters card n'ime ọfịs ebe esi ewepụta ya. Nke ịtọ bụrụ ịnọrọ ebe ahụ a na-akpa nkata onye ahụ atụ ilu ma onye anaghị atụ ilu. Zere onwe gị maka ilu ebe ahụ. Ọ dị ebe a dị nnọọ ka ebe a na-abịa enene bọọlụ. Ndị asị Chelsea, ndị asị Man U, ndị asị Liverpool, ndị asị Man City. Ilu ebe ahụ a na-ekwu na onye nke a ka ya atụ ilu, onye nke a ka m chọọ ka ntụlu. Ma ihe onwe gị maha onye bụ onye na ụlọ onwe gị. Onye ọbụla amụgo onye ya atụ ilu n'obi ya. Ilu edie iso na ha mewere agha. Ilu edie iwere ihe ị chọrọ iwere tọọnụ gị lue ịnara ha nke gasịrị onwe gị ike. Ime ka ji dị ekwugide okwu lapụta onwe gị, ịmaha onye bụ onye n'ime ebe ahụ. Maka na ejego m ebe ahụ wee fụ na ndị mmadụ pụta ha malụ ma kpanite akụkọ ka ụka na nyerepụrụ uche gị n'ihe a na-eme. Ewele maka gụnite gị ọnụ ndị magụrụ maka ndị be anyị si eme. Agụnye ego ọnụ ofu ịkọwakọ ma nke izi gị ma nke anaghị ọgụ ma nke bụ eziokwu ma nke bụ asị. Ọ bụ ihe adịghị mma. Mana nke ịtọ bi na abụ na ịnọlụkwa uche ga-adị onye gị na-anọ n'akụkụ.
ọ bụrụ onye enyenwula aka deelu ihe ideli ihe, nwekwara onye enyenwula aka ọ na-alahụ ụla maka igwe mmadụ karị ọ na-alahụ ụla. Ọ bụrụ na ihe enyela ya aka na-edola akpị ya anya ka a ghara ịbịa tichi ya eneli ya anya, biko onye ahụ nsịga ntị ọnụ. Mana Igbo jee welụnụ PVC unu jeenụ jee weli ya ka a na-ama ọkwa anụnwa kịta, jeenụ jee weli ya. Ya bụ ihe dị oke mkpa maka mgbe chi jielu. Bye bye, egwuchakwa m.